nakwa anụ, ka ha jidesie aka ike n'ezi ụkpụrụ na ezigbo ihe niile ọ kụziri ha mgbe ọ ka nọ ndụ. Ka anyị runatazie isi rịọ Chineke maka ihe ndị anyị bu n'uche ga na-aga misa, ọ kachasị maka ọdịmma na ezumike mkpụrụ obi Fidelia Akabọg. Ka mkpụrụ obi Fidelia na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omimi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị ga. Ekwupụta m gwa Chineke jike niile. Site na mmehie m nke kasị ukwuu, ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na unu ụmụnne m, ka unu rịọrọ m sebụwa Chukwu anya arịrịọ, ka Chineke jike niile njọ anyị ga wee duru anyị na ndụ ebighị ebi. Ka anyị rịọ arịrịọ. Chukwu nna Chike niile, imeela ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike, bịakwa mee ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke mbilite n'ọnwụ. Ebe ọ bụ na ịtọhapụla nwanne anyị bụ Fidelia na ndụ nke a pụrụ ịnwụ anwụ, biko mee ya otu n'ime ndị nsọ gị n'eluigwe. Anyị rịọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-aghachi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Isi nke anọ, bịara amaokwu nke 7 ruo na nke 15. Ma onye ezi omume, ọbụladị na ọ nwụrụ tupu oge ya eruo, ọ ga-enwe ezumike. Ogologo ụbọchị abụghị ihe na-enye ndụ ugwu, nke ọtụtụ afọ na-abụ usoro esi atụle ndụ, mana nghọta bụ isi ọghọ nke okenye. Ndụ enweghị ntụpọ, ọ bụ nke a bụ okenye zuru oke. Ọ gbara mbọ ime ihe masịrị Chineke. Nke a mere Chineke ji hụ ya n'anya, wee si n'etiti ndị njọ kpọpụ ya,
ọ gbapụtara ya n'etiti ha ka ihe ọjọọ ghara ịgbanwe nghọta ya ma ọ bụ aghụghọ abanye n'ime na mmụọ ya. N'ihi na ntụmakpịrị nke ihe ọjọọ na-ekpuchi ihe ọma, oke ọchịchọ na-enweghị isi na-eduhiekwa obi na-amaghị ụzọ aghụghọ. Site n'izu oke ya n'obere oge, o nwetala ogologo ndụ. N'ihi na mkpụrụ obi ya masịrị Chineke, ọ kpọrọ ya ọsọ ọsọ n'etiti ndị omenjọ. Nke a tụrụ ndị mmadụ n'anya, ha aghọtaghị ya. O nweghị ka o si bata n'isi ha na ngọzi na ebere na-eche ndị nke dị nwenụ họrọ. Ọ na-echedo ndị nke ya dị nsọ. Okwu nke Osabrua. Di nwenụ na-enye m ihe na-enyere m aka. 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 Anụkwara m olu si n'eluigwe na-ekwu sị, dee nke a n'akwụkwọ. Ngọzi ga-adịrị ndị nwụrụ anwụ n'ime Onyenwe anyị site ugbu a dịrị gaba. Ngọzi dịrị ha n'eziokwu, ka ha zuru ike site na ndọri ha niile, n'ihi na ọrụ ọma ha na-eso ha n'azụ. Ọ bụ Mmụọ Nsọ na-ekwu.
okwu nke osebụwa. Si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Jesu kwuru sị, alaeze n'igwe dị ka otu nwoke chọrọ ịga njem, wee kpọọ ụmụ odibo ya, nyefee ha akụnụba ya n'aka. O nyekwara onye ọbụla n'ime ha dịka ike ha siri dị. Otu ka o nyere talenti 5, nke ọzọ talenti 2, nke ọzọkwa 1 talenti, wee pụọ ije. Ozugbo onye ahụ natara talenti 5 jiri ha zụọ ahịa wee rite uru talenti 5 ọzọ. Otu aka ahụ kwa, odibo ahụ natara talenti 2 ritekwara uru talenti 2 ọzọ. Ma odibo ahụ natara 1 talenti buru ala lie ego nna ya ukwu. Mgbe ogologo oge gachara, nna ukwu ụmụ odibo ahụ lọghachiri, ya na ha wee pịazie akụ ya. Odibo ahụ natara talenti 5 bịakwutere nna ya ukwu, wetakwuo talenti 5 ọzọ, sị, nna m ukwu, i nyere m talenti 5, lee, elitere m talenti 5 ọzọ kwa n'uru. Nna ya ukwu sịrị ya, i mere nke ọma, gị ezigbo odibo kwesịrị ntụkwasị obi. N'ihi na ị gosiri ntụkwasị obi na obere ihe, aga m eme gị onye isi ọtụtụ ihe. Banye n'ọṅụ nke nna gị ukwu. Onye nke natara talenti 2 bịakwutekwara ya sị, eritere m talenti 2 ọzọ n'uru. Nna ya ukwu sịrị ya, i mere nke ọma, gị ezigbo odibo kwesịrị ntụkwasị obi. N'ihi na ị gosiri ntụkwasị obi n'ihe dị nta, aga m eme gị onye isi ọtụtụ ihe. Banye n'ọṅụ nke nna gị ukwu. Ma mgbe nke ahụ natara 1 talenti bịara, ọ sịrị nna ya ukwu, nna m ukwu, amaara m gị dịka onye siri ike mmete, onye na-ewe ihe ubi n'ebe ọ kọghị, na-achịkọtakwa ihe ubi n'ebe ọ sụchaghị. N'ihi nke a, egwu tụrụ m, wee gaa liere gị ego gị talenti n'ala. Lee ihe gị, werekwa. Nna ya ukwu zara ya sị, gị ajọ odibo, onye umengwụ, ị matara na m na-ewere ihe ubi n'ebe m akụghị mkpụrụ, na-achịkọtakwa ihe ubi n'ebe m asụchaghị. Ihe ị gaara eme bụ itinyere m ego m n'ụlọ akụ. Ọ bụrụ na m lọta, nara ego m, narakwa ọmụrụ nwa ya. Ya mere, nara na ya 1 talenti ahụ, nyekwuonu onye ahụ ji talenti 5. N'ihi na onye ọbụla nwerenụ ka a ga-enyekwuazị ka o nwee n'uju. Ma onye enweghị nke o nwere, a ga-anarakwa ya ọbụladị nke nta o nwere. Tụpụnụ odibo a na-abaghị uru n'ezi, ebe ọchịchịrị gbara, ebe ịba akwa na iti ikikere eze ga-adị. Ozi ọma nke osebụwa.
anyị site n'ozi ọma nke anyị nụrụ nweta mgbaghara nke njọ anyị. Ndị kwụ ọtọ kunu nọ. Ọ bụ nwanne anyị Fidelia bụ onye kpọtara anyị ebe a na mgbede ọpịa ka anyị were ekpere wee malite njem ịkpọchi ya azụ n'ebe o si wee bịa. Ndị ọnya kpatara ihe anyị na-eme ji dị nnukwute gịnị mkpa. Fidelia dịrị ahụ na 62 ndị kịta ka a ga-asị na-akwadowego retirement nwa obere oge ọkụ ya wee nwee olileanya na afụfụ niile ata ka eribezie gịnị uri ọ bụrụ ya. And onye na ya anya ụfọdụ ga-asị hei ọ tagbuo n'onwe ya n'afọ tachazie afọ nwere nke ọ mee gịnị. Mana unu eche na anyị nwa dị ndụ ka Fidelia mma maka oge ụfọdụ ọ na-adị anyị ka anyị nwa dị ndụ anyị aka ndị nwụrụ anwụ gịnị. Ime ihe mere ndị nwụrụ anwụ ji wee ka anyị mma. Enwere mgbe anyị nọ na klaasị mgbe anyị na-eme philosophy, so anyị na-eme argument maka ebe anyị na-agụ akwụkwọ. Anyị na-eme philosophy, o nwere ihe anyị dị eme argue about. Anyị na-edebegodi ihe niile anyị kwenyere na ya wee were ọgụgụ isi Chineke nyere anyị wee na-eme gịnị, wee na-akọ ihe sọrọ anyị. Wee ruo ofu ụbọchị ofu onye n'ime anyị wee sị n'ihe anyị na-akọkwa n'ebe a n'ọkwanụ mgbe onye nwụrụ amarụ ma eziokwu ka ọ bụ gịnị. Ọ bụrụ ya. So na Fidelia ihe niile a na-eme kịta na ọ dịgo Fidelia gịnị clear. So na ọ ka anyị mma ị na-ewe because na ọmalụgo nke bụ gịnị. Mana ebe ọ ga-adị njọ bụ ma ọ bụrụ na ọ kwadoro onwe ya gịnị ọfụma, rutezie ebe ahụ na-afụ ka ihe niile dị, kedu ihe ọ ga na-eme ngaramara. Ọ bụrụ ya. Mana ọ bụrụ na ị kwadoro onwe gị ọfụma, ịgafe ebe ahụ esi imehụ gịnị, ịgbahụ lọs. Ọ bụrụgodị na ihe anyị na-aka ebe a bụ ogologo akụkọ, imehụ gịnị, ịgbahụ lọs. Maka na omemma na-eme gịnị, na-emego onwe ya. Oziọma a gụrụ anyị n'ụbọchị nke taata kwuru maka talent. And anyị ncha niile n'ebe a enweghị onye Chineke kechara mee gịnị gbabi ya aka. Ọ bụrụ eziokwu. Ọ bụrụ maka Fidelia ka a na-ekuzi n'ụbọchị nke taata. Ụgwọ anyị ji Fidelia bụ gịnị, ikpere ekpere denụ chetakwala onwe anyị na ihe anyị gbakọrọ na-eme Fidelia taata na a ga-emekwara ya anyị nwa gịnị. O nwere ike ọ bụrụ mụa tomorrow, o nwere ike bụrụ taata nka na-ekwu echi. Ọ bụrụ eziokwu. Ihe ọgụgụ oziọma a gụrụ anyị oge ụfọdụ a na-ajụ ya, ọ tọsụ onwe obere ọchị ọkụ ya, maka mfọ ụfọdụ na-atụmuri ọchị n'akụkụ ihe nna ukwu na ụmụ odibo ya na-eje. Nke bụ eziokwu bụ na Chineke nyere anyị ncha niile gịnị onyinye dị iche iche, talent anyị ga-eji wee bi ndụ anyị a o mee gịnị ọma mma. Adị nke bụ eziokwu bụ na anyị niile nọ n'ụwa bido yuzue talent Chineke nyere anyị, ụwa anụnwa eme gịnị abụrụ eluigwe. Ọkwa unu ma, unu ama. Onye kpatara a na-ekwe nsọ a na-asị na etu esi eme ya n'igwe ka esi eme ya gịnị. Mana anyị nwere bụ ndị mmadụ, anyị jụrụ ka eme ya n'ụwa etu esi eme ya gịnị, maka na anyị achọghị iyuzu the talent Chineke mee gịnị nyere anyị. Nene anyị ihe mere ọ sị na nnukwu ọga nwere ụmụ odibo 3. Onye ndị akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ nyere ha ka ume ha mee gịnị. Ọkwa unu fụrụ ka aka ahụ wepụtere ha kịta obere aka ma unu afụrụ ka ọha ha ncha niile ọha. Ndị etu a ka Chineke si wee n'anya wee kerie onye ọbụla.
ka ọ ga-abụ nke ọbụla na-arụ ihe o kwesịrị ịdị na-arụ, o wee kwe gịnị? O wee kwe omume. Etu a nnọkịta na o nwere ike igbupụ aka na abụọ, o nwere nke ya na-ewepụta isi m welite kọpụ dị na nọ ya na-ekwe gịnị? Ọ na nsogbu emego gịnị? Nsogbu adịgo. Ndị ọnya ka Jesu mee gịnị? Mere anyị ka Chineke netara anya wee nye ha nye onye nke izi 5, 2, 1. Agwa anyị na onye nke izi mee gịnị? Gbara mbọ gbatakwa gịnị? 5. Onye nke abụọ mee gịnị? Gbatakwa mbọ gbatakwa 2 ọzọ gịnị? Agwa anyị na onye nke ọzọ na-ekwu ewunyekwa ya ibuo n'oge emenwu gịnị? Still okwu na ụka. And etu a ka ọtụtụ n'ime anyị n'ebe a mee gịnị? Dị ihe Chineke nyere anyị, nsogbu na-abịara anyị, o nwere nke Chineke na-enye anyị ọ bụrụ oversize. Nọ na anyị bụ ndị gịnị? Ndị okwu na ụka, ndị emete mma. And that is why anaghị enwe progress. Mgbe ọbụla anyị nọ na complain, chimegbuo m, chimegbuo m. Achọrọ m anọkọta ofu ụbọchị anyị nwa bụ ndị nọ ndụ ji okwu anyị na-aba aga, ka anyị kulike n'ofu ụbọchị ịgbada St. Joe duo adị ebe a, iburu ụzọ ịbanye na saịdị emergency ebe a na-eme ihe emergency, ịfụ ndị ụkwụ ha megịnị dịcha etu a, ma ndị eji POP wee mara aka niile machie isi apụta ịbanye na executive mortuary ha, maka na mortuary ha nwe executive na St. Joe bụ executive. Ịbanye na executive mortuary ha, ịgacha ya apụta, ịkwụsị iti chimegbuo. Nna nụrụ ihe m na-ekwu, nke ọbụla bịara gị karịa oge na-ege na nsogbu ya, maka na Chineke. Kedu ebe mama na-aga ụlọ before nwụọ? Ọkwa na Lodito? Ọ dị unu ka ndị ụmụ akwụkwọ Lodito kịta ama nne ebe? Ọkwụmma na ha ya na ebe, maka ihe ọnọdụ dị ka ya bụ nne. Ama m ka metron nke anyị na Rosa si eme ụmụ akwụkwọ. Nwee ike oge ụfọdụ anyị sisi anyị na ndị a nni osi n'azụ mee gịnị? Nwee ndị mee nke ha mere anyị sị na ha ya akwụ agụ. Ọ bụrụ ka esi azụ nwa, o nwere nke ọ ya wee meta ịkwụ ịha gị, o nwere nke ọ ya emeta isi ya ngwa nye ifi a ihe eri ya na mgbede. Ọ bụrụgodị nke anyị, o nwere nke anyị awa ịbacha mbụ osi n'azụ mee gịnị? Nye ha nwanne dịka nne o mee gịnị? Ndị ifo na o nyere aka n'ịzụ ụmụ ndị ọzọ, ọ bụrụ eziokwu. And so no, contribute to her own portion to the development of the society, to the training of the young ones. So ezinụlọ ọ hapụrụ wee naba dibeni. Ama m na onye ha adịghị unu izi, maka na ọ dị m ka ọnwụ nne kacha. Ọ bụrụ ya? Ọ dị m ka ọnwụ nne kacha, maka ọ nwere enyi m nwoke, ama m ndị nke m na-abụ ka nọ, so aghọtachara m ka o si adị. Mana o nwere ofu enyi m nwoke, anyị na-ede exam, nne ya nwụọ, ọ na-edere owe exam. O mere after a month nne ya nwụchara, agwụ ya na ahụ adịghị nne ya, nya bịa ka ọ bịa fie, because na enyi m nwoke asị m soro ya. Ụdị akwa ọ bịara ụbọchị ahụ afọ m ruru m kemgbe. So dibeni kasie n'obi. Ofe ihe m na-agwa unu bụ na mmadụ ezigbo ihe ndị ahụ ọ na-eme ka a na-ahụ na-eme gịnị? Na-eme ya. That is the only way anyị ga-eji meta onye nke anyị nwụrụ anwụ gịnị? Ka obi mee gịnị? Ka obi dị ya mma. Ezigbo ihe ndị ahụ ọ na-eme, we try to keep the memory of that person alive by doing that. Ọ bụrụ na ọ bụ onye na-achọ udo, na-agba mbọ nọrụ n'udo, bidogodi n'etiti onwe unu bụ ndị ọ na-egene ọ mụrụ. Ọkwa ụmụ ya na ebe a. So kasienụ
maka mkpụrụ obi Fidelia na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Ndị enyi m, ka anyị jikọta n'obi anyị ọnụ wee kpee ekpere maka nwanne anyị nwanyị bụ Fidelia onye hapụrụ anyị. Ka anyị kpekwuo ekpere maka nzukọ, maka onwe anyị, yana maka mkpa ndị ọzọ ga. Maka nwanne anyị bụ Fidelia Akabọgụ, onye natara gracia nke mmiri Chukwu n'ụwa, ka o sorokwa nata ụgwọ dịrị ya n'uju aṅụrị nke ndụ ebebe n'ihu Chineke. Anyị arịọ gị biko dị nwe anyị. Maka mgbaghara nke njọ, ebe anyị ji ịhụnanya, obi mmetụta, ncheta ndụ na nhapụ nke nwanne anyị Fidelia Akabọgụ, ka anyị na-echeta ya n'ekpere mgbe niile, na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Anyị arịọ gị biko dị nwe anyị. Maka ngọzi nke ọnwa aṅụrị, ka ezigbo mkpụrụ nke okwukwe nwanne anyị nwanyị nọnyere anyị mgbe niile, ka anyị kwudosie ike n'okwukwe nke ọ hapụrụ anyị. Anyị arịọ gị biko dị nwe anyị. Yọọ Chineke nna anyị ihe ndị ọzọ na-akpa anyị, ọ kachasị maka ọdịmma mkpụrụ obi Fidelia. Cheta anyị ma zọpụta nwanne anyị bụ Fidelia n'ahụhụ, nye ya mgbaghara nke ọ chọrọ n'aka gị oge niile nke ndụ ya. Anyị rịọrọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Chineke
Chukwu nna ji ike niile ịnara nọ. Dị nwanụ, biko nara aja anyị na-ehunyere gị maka nwa odibo gị bụ Fidelia. Biko nye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọzi ka o nwee ike isonyere gị otu ụbọchị, ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi dị nwanne anyị. Onye nwe anyị, ka anyị nye n'ụdị nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile dị nwanụ nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa, site na Kristi dị nwanne anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ, ka ndị na ha ga-anwụrịrị na-ewute nweta ntasi obi na nkwa ndụ anwụghị anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị, o sebụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ukwu ngwa mebiri, a na-agbabata anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ na ndị isi mmụọ, okpu eze na ike ọchịchị ha, nakwa ụsụ igwe ndị agha niile nke eluigwe, na-ekwu ukwu otito ga-ebighị ebi, na-asị: ịdị nsọ ezie dị nwanụ mbụrụ isi ehi nke adị m nsọ ọbụla. Ya mere anyị na-ayọ ka ide onyinye ndị a nsọ site n'ịkụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha, ka ọ na-enyekwa gị ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Ka ọ na-enyekwa gị ekele, bunye ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ọ bụ onye ga-adịrị m ka Kristi onye nwe m. Dị nwanụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, ncheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na popu anyị bụ Leo nke 14 na bishọp anyị bụ Paulinus na ndị echiri echi niile. Chetakwazi nwa odibo gị Fidelia, onye isi n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị na oyiyi ọnwụ ya. Mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna anyị ndị dị nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị,
anyị na-arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi, na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ekpe ndụ ebi ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Na anyị sonye ya nakwa n'ime ya, na anyị dịka n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otito niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Amen. Amen. Ndị ejiri nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nke amobi ikpe. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o sebụrụ ụwa na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'ibu unu ekele nke udo.
onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka anyị ya ayọ. Dị nwenụ, anyị na-arịọ ka oriri nsọ nke anyị natara wetara nwanne anyị bụ Fidelia ihe na ezumike ebighị ebi, ka ọ kwadozie anyị iso ya keta oke na otito nke alaeze gị. Anyị yọrọ nke a site na Kristi dị nwenụ anyị. Anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Banụ misa kwụsịgo.